Good evening. Bishop Kwono. Enya la ya belanga for interview. Get the be got for get the walk ba hu I am say that I am a child dinu. Akwema ni ho wele mere ba ga ba ni hu akwodum. Afoma. Nga niru. Ya ka m pụọ na palọ. Oya wapu ya hikire nishi. Ru move ya hikire nishi. Bishop akpụrụ m isi m akpụrụ. Asigi wapu ya hikire nishi. Aya the way phone na la get bill to get la maso. Ka m dosa ya ebe. Ebe okwu m. Asigi la na aso. Asigi la na aso. Bishop jikwara n'nwayọ. Wepụrụ m aka n'akpa ahụ abịa m ya ama m megelele ama m ewule bobo wepụrụ m aka n'akpa wepụrụ m aka n'akpa tiri onye chiri eze nwaanyị na nrọ don't come here ga bịa nga bịa gbere m aka n'akpa tọọ Otele gị look at here owu ke leg Okay, come to him when I kill leg. Ọ dịkwa ka. No, the quacker. Ka esikwana m kụzie. Oh, give back, come to guys. Not the quacker, go no warrior. Okay. I turn all the money at that place. Turn all the money at that place. Unreke leg, give ya bere makanaba. One bingo. Unreke leg, bianga, bere makanaba. Loti iki ayiri no iki onye romanticism mode. Where reverse bia. Ni me kwani ke geji ye no ike nwanye mụrụla nwa mbụ. Ijukwara na mama mụọla nwa ejuru m. Hem juga gị na ele ihe o ji yi ike nwanyị mụrụla nwa bịa no bịa. Amụọla m nwa. Okay. Ihe mụrụ ọwụ nwoke. Amụrụ m ụmụ 5 mana di m anọzi ya. Yeah, child, no one ike eji bịa gasoro ụtọ. Ndonna. Ikwugozi ya onye mụrụ ụmụ ise ọwụ obere ihe. Ụmụ ise. Ndondo. Mama m nọ ya mere ike gị jidere like that. Bịa were phone gị. Child. The way phone and who gonna rotunga. Don't come here, get begare me, Biana gare me, and the widow. I told that movement in the widow here. Ke ka ngesi ano. Ka m jide ni aka nọ. The we are now in who go to. Retired widow, but not tired. It's Jomo 5. Tifo na ni huge. Edia fole. Adam 35. Go body should not watch him. Eshib Lagos. Wonye be. Onye Abia. Ebe na Abia. Alaye. Ebe na Alaye. Amaku. Ebe na Amaku. Isieke. Gịnị ka ị na-arụ? Ana m ere ihe. Ele ihe ire gị dewe phone na ihu gị. Dewe phone na. Ana m ere n'ihe nri Bishop. Bishop jiri nwayọ na-ebute. Hem je jikpere no gị nwayọ because of di gị nwụrụ anwụ. It is too young here we widow. MG just whatever your days you don't come here be pass me we now. Ele hi rege. Ana m ere ihe ofe akpa rice mmanụ ihe niile crayfish. Okay, it's okay. Why na ihe nri mama put. Asem gị mama put m sị gị da ewe m ebe ihe nri mama put.
Henry mama Mama put awu ndị na-ere nu rice ya na-ekuye. Awu ya mama zi mama put. Wando. Widow Henry. Widow Kegi. Henry. Ndị a emụrụ ha dịcha fole. Adam why no 13 years. Last born no 4 years. Ana m ihe na-ekwu na kwesị ha dị 5. Ọgwụgo nunu. M siri gị olunwa m dị 13, last born m dị 4 years. Am gụwacha ha niile. Nke ọzọ 8. Nke ọzọ 6. Okay, now, gịnị gburu di gị? Ama m biko. Chukwala m dị ajụ ahụ. Ka asị na mma ihe gburu di m. Mama Tulago dị ajụ ahụ. That's ịgaji ije. A new customer just messaged you on TikTok. Ịgaji ije di. Bịa nga bịa for interview ka nwoke ọzọ bịa lụrụ. Ọrụ obodo Igbo asị na ọwa Uganda you Chineke agbaghị ọkọ. All the reason why some people not pan manage na m ga agwa my brother Danziga ya bịa men dị agị na ị na ha akpasu m iwe jikwara ya ngwa ya apụkwarala m mpa ọzọ. Ịma na Danziga wụ onye ikwu umere nne m. Ọ mkpọ ya. Onye eze brand wụ onye umere nne gị. Danziga nwere body odor wụ onye umere nne. Yes, onye umere nne m. Ị na ha agwakasị m ahụ. Ekwenye m chọrọ ibere ebere egbe ya di ya bịa nga bịa threat na gam. Boy, Bishop, boy. That's my brother self na fuck up. And mechi ya na December. Osi oga pata December. Ama so ya aga. Bịa here na nwanyi shikpa na. Bịa here for interview me interview. Mam ke bịa ga bịa nyem na ha respect like because you nwanyi shikpa. Eweliwe butu. Egbala mkpe di self. Egbara mkpe di. Emechala bịa. Ka m gwanụ gị ihe gburu na ya na ya mere iwe ji na-ewe m iwe na-ewenu m na ị na-anụ ntị ọdịkwa. Onye si nwụrụ n'elu nwaanyị Uganda n'obodo oyibo ka m ga-esi agba mkpe ya. Onye oyibo esi m esi di nwụrụ na Ghana. Elu nwaanyị Uganda n'obodo oyibo ebe o ji. Telero sana ọja aṅụ ọgwụ arụ ọtọ. Amam. Onye aka isi m jee gbawara mkpe. Ọ nwụrụ n'elu nwaanyị na Uganda. Nwaanyị Uganda ife oku ukwu nwaanyị ahụ. It's okay. Family ọnwụ gburu di n'Otele nwaanyị na Uganda. Now, kerezi mere eji chọrọ ịhapụzi the family ebe mụrụ ha nwa gawazie na another family. Okwu dịka ahụ ka a na-ekwu na achọrọ m ịlụgharị di ama onye 35 years akago m akabeghị m na ụmụaka na ị ga-ebu ha gawazie na that family na-aga ịlụgharị di. Mba mụ enwe m ego nke m enwe m ụyọ so ebe ha nọ ahụ juru ha oyi no problem. Okay, ga-ebu maja ha ga-anọ na side mpa ha ka ị ga-akpọ ha gawa na the new man ị na-aga. Ya ihe m jikwa akpọ ha ga ebe new marriage na-aba ọ ka problem bịa dịba ụmụ m ga-anọ n'ụlọ dịrị oke. N'ụlọ onye ka ha ga-anọ madam? N'ụlọ mpa ha ka ha ga-anọ. N'ụlọ mpa ha nwụrụ n'elu nwaanyị ka ha ga-anọ akwa ya. Ụlọ m na ya rụrụ. Ụlọ gị na ya rụrụ? So ha ga-anọ ebe ahụ. Otele go ushi. Mgbe ụfọdụ. Ya ushi. O kwesịrị ishi ushi because all Otele the widow is okay. Otele widow ushi. Boji so ya ushi. Ugbe chọpụtara na Otele gị ji ushi sometimes. Ele ihe na-eme ma o shiwe. Ana m eji bụ mmiri ọkụ. Onye were mmiri ọkụ nti ya nnu. It's okay. Otele ana
eji mmiri ọka asachachi n'osimiri iji aṅa amụ mba aji ana m like ya ewela iwe m ajụọ gị my sister kemgbe ahụ di gị nwụrụ enwele mgbe ị na ụta di gị apụta ga-enye ya one on one ihe ma apịa ọ ma apịa ọ ma wụọ ya mmiri ọkụ n'arụ ahụ na m na-agwa gị n'ụlọ apịa n'ihu gị fisikal yes or no obi adị n'ụmụ mma ọ wụrụ obi m dị m mma bịawa obi adị m mma ị gagidele n'ụzọ taa gị hụ nwoke ibe m ga-ewere anya lewe ya nga ọ nyụwa mamịrị gị lewe anya n'amụ ana m elekwe nwoke ịhụ ha na nwoke ọbụla nyụwa mamịrị anya ga-aga n'amụ ya ole amụ nwaanyị isi mkpe lakiri ele amụ anya ịhụ amụ nwoke ibe m nga ọ nyụwa mamịrị lee ihe ị na-eme ka ihe m emekwa na ọ na-agụnụ m bọt enwekwara m ihe m ga-eme ọ na-agụnụ kemgbe ahụ di gị nwụrụ ụmụ nwoke ole dị n'ala gị kemgbe ahụ mba onwebe ana m eji ihe a na-ada nwee ya ka m ji eme mana m just decide tufuo ya last 2 months ago tufuo ya maka ị nwere Davido nke a na-awụ n'ike ewepụrụ ya elekwana ya gaa weta ya ntị gị m tụfuru ya last 2 months ago dịte mgbe mewe ọkpụ m na-eshi ishi ọ dị m ka ọhịa ahụ so m tụfuo ya oke ọ bịara mewe ọtọ gị na-eshi ushi so m nwekwa ike ịga gote ọzọ agụgo m onye na-ere ya vendọ na-erechi m ya o sendịsịara m na o nwetabeghị dị m na like na ma like ndị a na-eju ihe mere na iji tụfuo nke ị nwere enwe this girl nwa binga ntị gị ọ na-emenụ ma na-eshi ushi ị na-anụ Igbo m na-asụ nwaanyị isi mkpe tụfuru Davido yuzuga maka omega ọtụ ya na-eshi ushi pimpụl tụrụ gị n'ike achakakwa m saịdị ahụ enwere mgbe ataga gị nnọọ gị nụrụ ụta nnọọ mee ka ife ntiele once ụbọchị ọga m kpọ m ga-agụnyecha m mmanya nwụcha ama m ọ nakatazie m fenti na betrum ka m nwetazi onwe m ebe ọ na-awụsa mmiri n'isi nwa agbọghọbịa anagidere efenti tete na batrum bracket fenti ndị chọrọ ịghọ wido fenti ndị chọrọ ịghọ nwaanyị isi mkpe ị nọrọ na arọ mbụ gị iri ọrụ steeti since adị nwụrụ ana m eri ọrụ na arọ wee mmemme anyụọ n'ihe ime ha anaghị pụta ihe gị nyụọ onye ataga gị n'ọrụ eme onye ọwụ ọ tacha gị na ọ na-ata gị n'arụ ọ na-edasị gị na ya nọ na-eri ọrụ ahụ n'arụ enwere mgbe ọ na-agwa gị sị gị ị ga-eme isi ihe gị ego mmanụ ka ọwa ata gị immediately gwamgwam ụnụ apụọla mba ana m eme ihe ego eji m ego nke m ana m eme ihe ego ma na arọ ma na ife n'ara ahụ ha na-ata gị ele ga ha na-ata gị ha na-akpụ ọwụ na ruumu gị ka ọ n'ụlọ ya nwa n'ime moto m na moto gị ka dị mmanụ na-ata gị na nrọ come on subscribe for that place so can subscribe or check abago subscribe or like ya get share ya awara ya agbage e watch it ya get back get just know what ya ta ko share the guy for what subscribe for this place chineke abago ọ na boot ka ọ na-edewe gị ata gị ka ọ na-azụ seat moto mba anyị na-agbatu seat agbatu n'ime moto
enwele mgbe ị nụtara agbamaghị mgbe ọ nwanne m nwoke ka ara gbarala na family unu ụmụnne gị ọ dị ole nke tọrọ mmadụ ụtọ m ụmụnne gị ọ dị ole and 6 nwanne gị nwoke ka ara agbagha ọ nọ Port Harcourt ọ na Port Harcourt ya gara ya awụrụ ya chen ọ ka nọ ebe ndị ara nọ ka ọgbakele ebe eme ka agwọtatụrụ ya hapụ ya dete n'etikapụkwa ọzọ so anya maazị ebe ọnụ mana anụma m nọ na Port Harcourt kwa is okay family of Ngande ara agbagha Bishop ebike eweliwe onwe ihe nchọ request onwe nwoke bịara ebe a nyaanwa ịkpọrọ nwa ya nọ na kitchen na-esi nri nwoke ahụ alaike eme akwa m na na-edere gị si kpọgote m ikwe ha nwoke nke ole ka nke ahụ isi ya ọ na-akpa ma isi ya ọ sị na ọ na-akpa ya akpa ọtụ ya mena gị nọ nga na ọ na watch na o nwere ike na alaike nwoke ahụ don were kpọọ nọmba ka ọ ga-enweta ya sharp no ọ ga-enweta ya ihe awa opportunity na o nwere ike ya eche ka ọ na-watch m well according to him from the onwere ike ya ọ like ka ọ gakwa akpọ gị na ọ ya mere interview ji dị mkpa otu ikwupụtara ya na Chineke ga-agọzi gị ana m like onye na-adị sincere so ịhụ nwoke akwa ọwụ ọbata na ndụ gị na ya gị igbo dema na anwụkwa n'aka gị ọmụ gburu nke mbụ nwụrụ anwụ ịchọzi ide accusation a na-amachakwanụ nke ara agbagha nwanne gị nwoke a na-amacha we ihe a na-amụ eme na Bishop ekuzili de ihe onye m gwa gị nọ n'elu nwaanyị ọzọ nwa ka ị chọọ ịbịa chetara m ihe nchefuru echefu is okay ngwa na-ewele iwe my sister ara gosiri ike mbanụ ara mụrụ nwa dị soft fluffy ọ dị ka akpụ enwere mgbe ị nọ n'ime ahịa ga-elu ọgụ ana m alụkwa ị na-alụ ọgụ n'ime ahịa ọkwa ya ebe niile masị nwa agbọghọ widowa ara agbaghakwa by ọgụ wee Bishop asịkwa m ndị na-ara agbaga m ọwa onye ara ka ewu onye lụghị ọgụ n'ime ahịa wụ onye ara eleghị ọzọ ịchọ ka m kwuo onye lụghị ọgụ n'ime ahịa kpaso m iwe ma emezila onye ahụ ata ka ọ madụ kpaso m mmezila ya ata demye masị ara agbaga gị onye lụghị ọgụ n'ime ahịa wụ onye ara eleghị ị bịara ya nta ka ara agbaga ị jụkwara m afa m ị na-asị m ara agbaga m olee otu ị ga-esi si na ara agbaga m ọ wụ n'ime ahịa ka ị na-alụghị ọgụ onwe onye isi dị mma ga-anọ n'ime ahịa ọrịa m n'ime ahịa ma alụsazila onye ọwa ọgụ it's okay keep on fighting ezigbo aha gị wụ gịnị sọpụrụ Chukwu onye agbaghị sọpụrụ Chukwu agbaghị akwe mana ihe ọbụla mere ebe a ga-aba na soshal midia niile ama m na ọta ka anyị tibere ị na-eti ya ka mkpụrụ otu ike gị shigbu uche nwere ọgwụ ị na-aṅụ ka m si gị ya ọgwụ ọghọ ka m si gị ya ka m weta ọ nọ n'isi windo m ebe ọ dị bụọ nke is okay ha na nke for ọsa okay ọsọ mega gị n'ike dọkịta sị na ọ dị ọsa na-esocha akọsụ ihe niile ahụ so oke ọsọ ike dị gị na so ike gị vụcha wound mba ọ dị smooth mana ime ya dị nụ mma ọ ya ka m na-agwa gị na ime ya inside ya dịrọ mma outside ya dị mma ya wụrụ da boy nọ UK hụrụ ya eze ka ị chọrọ ịpara ya pịa ama agwa ya it's okay akwa ọgwụ ka m na-ara nwa agbọghọbịa ike ya yiri ike nkịta na bụz
Oh yeah, weak. Bishop achọghịkwa m ịmụ nwa o. Onye ọbụla na-akpọkwa m ike ịmụ nwa adịghịkwazi. Ụgwọ eme na-abịa sị m nwa nwa. Chọwakwa ndị agadi nwoke kpọọ ya m biko achọkwa m ihe gawa m isi. Genotype oge. Abụ m AS negative. Blood group oge. Aya na AA, sorry, AA. Mmadụ letrala gị kemgbe ị pụtara na beji. Before m lụọ di so di m bụ onye bụ Mmadụ letrala gị kemgbe ị pụtara na beji. Kemgbe di m asịnụ n'elu nwaanyị Uganda nwụọnụ. Ọkwa m si gị nọ vibrator na tansinsi. Ọkwa ihe ngwa gị. Anya na-akpọ nọmba gị. Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am bag. You watch it ya get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place Chineke Bago. Ha na ofu one boy bịakwara n'aha ya bụ onye dịka. Kpọọ nọmba gị this girl ara dị n'ime. Kpọọ nọmba gị bịa ga-abụga m one of one boy. Ngwa 080. If you're not serious, you just go down. I'm not joking here. Now, Bishop, damn you.